Mgbede ọma sa. Mgbede ọma nne. Wee kikọwala ya onye iwo. Afọ m bụ Emmanuel Esi. N'isi ike nke ana na enu abụ m Akajiọfọ bụrụ eze dibịa na Enugu steeti and na ihe anyị bịa taa ebe a bụ nọnyere eze mmụọ ihe na-emeda anyị mma anyị ka anyị nọnyere ya tinyekwa ihe na-eme n'omenala ka eji aga omenala amaka ịmadụ na obi ọbakata omenala ka ha bịara ọ bụrụ na ọ ka ama ha otu a ọ omenala ndị mmadụ ji ju ebe a na-emekọ ma nwaanyị adịghị nwe aṅụrị so na-asụ ihe ọbụla jisi ike omenala amaka. Ị na-akọwala anyị n'isi Enugu wee bịa ebe a taa? Yes, esi Enugu steeti bịa tata. Obi adịghị tọ na ị nọ ebe a tata? Very happy. Adam over happy. N'ihi na eze mmụọ bụ onye nwoke ka ọ bụ. Okay, thank you very much. It is a festival of fun and glamour, representing one of Africa's richest traditions and customs. Various masquerades were on display by various age groups to entertain the people of Idemili and their guests in honor of Idemili. Yes, it goes. Igwe Odawoloji, Igwe third floor. Okay, we third floor. Yes. In Sunday, Igwe Odawoloji has again no. For you.
ụmụ anụ bụ ije ebe